Kịa weta ọnụ kịa kwuo okwu na ihe a chọrọ ịgwa ya bụ ihe a na-anụzikwa ya bịa ebe a wee bata wee sị ya maka 20k common 20k ka o ji wee kpalịsịa anya ya wee sị ya na ọ bụrụ common maka na arụ adọrọ nwa. Ihe a ka akakpụ n'ọnụ na-ekwu nwoke a wee kụọ onye ọla ọkụrụ ya kịrịkịrị star sie n'anya pụọ. Ya wee sị mba ka amalitekwenụ ka ha nọbazi anya ka ọgụ ọkpụọ mma wee sị ya na ọ ga-akwụgide ọtọ ebe a chi efo na o muvu onye gbuo onye ọ nwụrụ pee. Ya wee kwụla ebe afọ sị m nne na ya kwụgidela ebe afọ na-akụ 4:30 in the morning mgbe ụla ji wee bulu die. Ya wee pụọ wee jee tụtụkọ ngwongwo ya bupụ ịghọtago ka bupụziri ngwongwo ya afọ chi ụtụtụ fo. Ya na-abata golo ncha na-abata maka na ife a chọrọ na ewetasibe di ewesị a kedu ebe o si abata. Ya wee sị ya na ya je egote ncha okwoluba n'ụlọ n'anya sị a kedu ebe ngwongwo ya dị. Ya sị ya na ọ etu a ka ngwongwo ya ra. Ọ sị ya na ọ bụrụ etu a ka ngwongwo ya ra. Ya sị ya na etu a ka ngwongwo ya ra. Ịghọtago sọkwanụ from there ka fa nyochazila ọnyịnya afọ sị ka ya jegodo ọlụ ka ya bata ka ọ kọọlụ ya ebe ngwongwo ya dị. O wee pụba na-eji nwayọọ dulu ụmụ ya afa ncha niile zambe nne ya ọkwana ya maka na ife alụzi na ọbago nke nsogbu maka na o nwere onye gwara ya sị ya na ife na-eme die na ọ na-akpa ya akpa mgbe ụfọdụ na ife na-eme ya na-akpa ya akpa. Ya wee na-abe nne ya wee na-alụọ na kwasị afọ na ike kwụọla ọtọ gwụ papi ya na ike kwụọla ọtọ gwụ papi ya so ọkwana ya. Ya wee na-alụzie wee nọlụbe ha sị na ya anụsigo o mesịrị 2 weeks because ọ maka esi aya ayịyọ o wee chighetekwa ya ọzọ. Ya wee sị ya mba o wee sị ọkwa for this marriage not for better for worse na o nwere ihe megide enu ka akwụsị enu ya na ọfasisi efe edozie. Ya wee sị ya mba na ọ ga-egbu ya ofu mbọsị na ya anụsigo mana before nya na papi ya nwere ihe mberede okporo ụzọ ịghọtago na papi ya adị ejezi ije na papi ya nọzi ofu ebe a na-eteritie wicho mgbe ihe anụnwa mere na ọ sị anyị eje na-enye akachie ntị jee mgbe afọ triti sie papi ịmago na otisi enyi ife nke abụ bikos na nkọba ihe niile akọrọ na dis story anyị ama nnakwanụ taa so ana m akọt so ụfọdụ akọt so ọkwana ya ka abatazila nke afọ wee kọsịala papi ya wee sị ọkwa ịfụrụ na-enosigo mịa dụ ndụ mịa nwụrụ anwụ na-enosigo ga-ejesikwa n'ebe nwoke again. So ọkwana ya sị ihe anụnwa wee na-eme o wee bịa wee na-ayọ biko ọyọlụgbogo ọyọlụgbede ọyọlụgbogo ọyọlụgbede. Ya sị ya mba papi ya sị ya mba mana bifo papi ya sị ya mba na papi ya sị na ya je jụ ese wee sị ya na ebe afọ fadi eje na ọ na kedu ebe bụ ihe asa anya afọ ijiji ka ọ gịnị dị nwa na o nwere ife eji eme n'isie na ife ebe n'isie bụ ka fa dobie ka ọ nọlụ ka onye nọ na keji ife agwali ya ma ume ka ọ gara ichetezi ndị befa mana dutu ụdị mmadụ ọ bụ na ụdị chi ọ nwere na datin ekwere wọk akwa ịghọtago. So ka papi a jesela ife afọ wee bata wee kpọọ oge nwaanyị wee sị ya na fa agọsigo mịa nwụrụ anwụ mịa nọ ndụ na fa agọsigo so na ị nwere ike ime ụdị ife a ije kedo nwa ya wee sị ya na ọ dị mmiri ka ị chụrụ ya n'isi mana chi ekwere ka ihe a niile unu melie ka ọ wọkụọ akwa ịghọtago. So ọkwana ya o wee yakọtazi ọ dịzịa too much papi ya wee sị ya na bifo nwa ya na ọ ga-eje kpọta ndị ụmụnna o wee jee wee kpọta ndị ụmụnna fa ndị ụmụnna nke papi ya wee bịa wee kpebe. Ya wee bido n'isi wee kọbakọgide kọsịsị onye ọbụla na-agba n'aka ewee si dị enya kpe ọ sị na ya ma mkpe na ihe niile ya kwuru wee eziokwu kama na ihe a na-ekwudebe wụ not for better for worse si kpọnye nwunye ka adụrụ nwunye naba. Ihe a ka o kwuru ndị ụmụnna wee gwabi ya okwu wee sobi okwu nwere fefe a gwara ya gwagide gwasị anya wee sị papi anya biko ka ọ naba. Ya wee sị na ya da anazi anyị na papi ekwugo ma ya dụ ndụ ma ya nwụrụ anwụ mana ọ bụrụ ife ya gwa ha na ịmagoro papi ya na mgbe a gwara papi anya tie okwu ọnụ papi ya wee sị mba na ọ wụọkwanụ ya na dis guy ga-ebi na ya na nwa ya nwaanyị so na ihe niile dị nwa ya nwaanyị n'aka kwana ndị ụmụnna wee yọkọta ya wee sị ha mana ya amagolo na ya ajụgolo nọọ ha nabagodo ka acha anya eche. Ndị ụmụnna wee sị oke na fa ga-echeta 3 days ka amala ife ochete ya wee kwala fa wee naba ka fa nabazila oloche niile na ụtụtụ di ya apụtakwuru n'iru befa na-eche mgbe ya ga-eje wee pụta
ebe ọbụla ọ fụrụ ya ọ na-esogheli ya na-asị ya na ọ ga-anataba na for better for worse. Ya wepụta ụtụtụ wee dulu nwa wee jebe n'ebe a na-ele ọgwụ ka je gotelu nwa ọgwụ. Ebe afọ ka ya nọzi na-eche ka olu tie di ekwolu bịa si ya ngwa ya dulu nwa afọ ọsịsọ ka ọ naba bie die. Ya wee sị ada ekwugo na ya ada anọzi na ya achọzi. O wee sị ọkọbọ ya kụnye n'oche afọ ya na-agwụ ya okwu ọnọla ana. Ya gbakwa ya nkịtị n'ife a na-anụ na ntị awụ ịdagaza tiwekwu ya ife. Ọsị m nne na ya mara ebe ike si wee si n'arụ ya wee pụta. In fact na ya mara ya wee bunie nwoke ka o wenyite ụkwụ ka ọzọ zọtụ ụkwụ na step. N'ọchukwu ji nnaka ya wee bulie igbe n'ala ya wee ligolie na ya tali ya ma alụ na ya tụrụ ya ma mvọ na nwere ife a na-eme mmadụ ya emeri. Mvọ niile dị ya n'aka gwụrụ maka na ya mara ebe ike afọ si wee bịa. Ihe a wee na-afịọ na be ha. Ihe a wee na-afịọ bifo ụmụ okorobịa wee bịaza wee tinyebe aka wee gbobe ha ọgụ. Bifo nya ebela akwadolu nwa ya na luo na-agwago papi ya ife meenụ. Maka na papi ya ewetego fonu ka ọ kpọọ ndị eke si na nke dizi too much. Ndị mmadụ wee na-asị na akpọ ndị eke na ife ihe nwa gị melụ di ya tata na amara m ekechikolu the man aka. This man a na-agwa gị ha ji 11 years wee tụ ya mana ọ na o topụrụ gbaa dimkpa. Ọ bụghị ya tago sọkwanya. Ndị ụmụnna wee ghanata na ụmụnna ekwu nwa ozikwu okwu na fa ghanata asị na ha bịaziri ofu ofu wee sị aka na-ekpo wee tikwe nwa ya ife nke aka na-ekpe ikpe na aka ha apụgo na ya na ha ama mkpezi o. Sọkwanya ya wee sị na ya ama nna o. Oluo one day ya ejebe na nke antie ka ajefu antie dula ofu nwa jebe di wee bịa. Ọwụna ọsọ ọwụna ihe ọ na-eme wepụta ọ nọ n'iru be ha na-eche o. Wefu na o nwere onye nọ n'ụlọ andị na papi a nara eje nwụzi ije wee baa wee sị papi a na ya ga-edu ụmụaka. Papi a wee jụ wee kpọchie ọnụ ụzọ jụ na ọ ma ndị ụmụaka. Nwoke wee rigoro papi a wee gbuwe wee kọchaa papi a wee tọọ na wee pụọ wee sị a na ya na-echeghata na ife a ga-emie na for better for worse nọ ihe e kwuru. Ya wee nata ike kwụrụ ọtọ gwa ya na ya nwere ife a ga-eme. Ka ihe a ga-emekwe papi a wee sị a na-ekwukwu ya again ma ya nwụrụ anwụ ma ya nọ ndụ na-enụsigo. Wee kpọọ nwanne ya nwoke wee yọbịa sị ya na ọ ma na-arụ esi ezi ike na ya nwere ike inwe anytime ya biko. Papi a wee kpọọ nwanne ya nwoke wee sị ya ma ya nwụrụ anwụ ma ya nọ ndụ ya biko nyekwene ka nwa chiga azụbedie na nwoke a bụrụ mmadụ. Sọkwanya. Maka na papi a mgbe mami ya nwụsịrị ọ nara enetefe anya na adafa nwaanyị nwụrụ. E wee gwa ya wee sị ya na nwunye na-ewokwu iwe etu o siri enete ụmụ ya anya o. Papa ịghọtago andị na onwe ka ọ ga-esi mee o meghị ihe n'isi ha ọ bịa kpụsịala fa ncha. N'oke emesịrị ife anwụ ka anya papa ya ga-ala edoba n'ebe ha nọ. Papa ịghọtago ịmagodi nlozi ụfọdụ nlotekwe ntinye. Hai Chineke. Sọkwanya ndị mmadụ wee kpalị ya wee sị ya ebe papi a zọbala ụmụaka ya jee ka ọ narị ụmụaka na ọ ga-anata. Ọsị m nne oluo one day di wee landị ya kwụgburu ụmụ nwoke na abụọ ya amụrụ dolo ha du n'elu nwanne ya nwaanyị afọ nọ n'aba. Ihe agba ya ala nyewedi si na ejije papi a wee kpọọ ya wee sị ọnwụ na nwoke kugbu gị na ịma mmakwa ebe ụmụaka nọ wee too gị hapụrụ ya ụmụaka. Hapụrụ ya ụmụaka na ifugo nọ ife ndị mmadụ gwara ya ka e wee ma ma ga-enweta gị na nwoke egbuo gị kịta na ụmụaka gị to wee gbabalị atụ ebe a kụgbugoro ụmụ nwaanyị ebe a kụgbugoro ụmụ nwaanyị maka nwa ya wee kwalụ na-edi ka a na-edizie nwoke nwanta aganatakwa ịbịachila ụmụ nwaanyị na abụọ. Papi a wee sị awa na ọ ma ndu nke ada afọ ọ na-akụ ka ọ kụgbuo na ọ bụrụ ya mụrụ ya. Anyị wee kpebe ya na ya wee zọba nwa ka azọgidelu nke nwaanyị azọgidie ọ ma nachali ya nke afọ ya nwa mụrụ wee duru wee jawelu sọsọ nke obele afọ wụzi ife ya na fa na abụọ bizi. Sọkwanya ihe anụ wee magolu ma obu mmiri ma echiche ma ihe niile. Papi a wee nwụọ. Ọsị m nne ka papi a nwụrụ n'ike kwụrụ ọtọ gwa ya na ofu onye ya nwere agwụgwọ maka na ọbe ọnkụlụ fa ka fa bi ihe niile a wee na-eme o. Papi a lụtaba ezigbo ụlọ na papi a nwere ụlọ. Sọkwanya ka papi a nwụrụ ụmụnna wee gbakọta wee sị ya na ọ ga-anakwuwe die na anyị nwere ego eji akwa papi a na ọ ga-ana ka anyị na di edozie ka ọ wee nwee ike nye aka ka e wee kwa papi a.
ya wesị ndị ụmụnna na ya ma nna ndị ụmụnna wesị anọ iwu na ọ ga-ana bikos n'ọsọsọ di ya afọ bụ ihe nwere ike iweta ego eji akwa papafa maka na mgbe a na-agwa gị ihe anụnwa mebi na di emegerire ya mụrọ ya wee yọkata ndị ụmụnna wee jụ ya wee kwụrụ ọtọ wee sị ndị ụmụnna ka agwa unu ya wee sịfa na ha megide ihe a wee kwanye ya wee naba ebe ya chọrọ ịnapụrụ si ihe papi agwali ya rụrụ ebe ahụ ya ga-amanye onwe ya elili n'olu and na bifo ya ejebe ya ga-agodo ha n'ala na ha ama mmụkwa nwaanyị egen na ha ama mmụkwa ada egen na ya awa n'afa ihe a ka a gwa ha onye ọbụla mechie ọnụ kwụrụ onye eno onye anya onye eno onye anya ha sị na aka ha pụọ ya ọkwana ya wee baa be papi a wee bebe na abịala akwa the whole day na-etiku papia tikusie ya akwa ka ya begidere ụla pali ya ka nọzi na nlọ na-ekwe papia wee sị nwa m ebezine bịa ka nye gị ife eji akwa m papia wee dulie na nla afọ ya wee sobie papia wee weta wibaro wee pakọba ihe nwa na wibaro pakọgide pakọsịcha wee sị nwa m gị buru ihe anọ ihe eji akwa m ya wee burie wee bu ete na ngwurube fedọbanye buziere dọrịga n'akụkụ tete ka teta ọbụla na nlọsị m nne ike kwụrụ ọtọ gwa ya wee baa na rumu papia wee luo wee weta foonu papia wee tinye n'ọkụ wee chaji enye ozugbo foonu na chajiche foonu ring ya demand sị a nọ papia ka a chọrọ ịfụ ya wee sị na papia nwụkwana na na-achọ ife eji akwa ya ọsị a what ọsị a yes ọsị a na o nwere onye unu gwa ọsị a na ya mụrụ nọ o wee sị anya send akaụntụ nọmba nye send akaụntụ nọmba and 2 minutes foonu wee bido ring mana ya mara na demand ọkpọrọ ndị meeting fe ebe niile papia lụrụ ọrụ onye nke ekpọnya weta akaụntụ nọmba onye nke ekpọnya weta akaụntụ nọmba onye nke ekpọnya weta akaụntụ nọmba wee tụkọgide ego ju ebe niile ego eji akwa papia ya wee pụtasị ha na ihe eji akwa papia apụtago na papia nyere ya ego wee bụrụ nshọpụ ya wee kwaba papia kwasịa mana bifo akwa papia enyi ya nwoke nke tụbalịa ime nwa nke izizi ọ mụrụ wee bịa wee fịa wee na-eti si ya biko na ya mara ife ya mere onwe ya wee hapụ ya maka na ya ka erula oge ịnụ nwaanyị nọ ihe ya chọrọ wee hapụ ya wee jebe ya biko ya gbaghalị ya chọrọ ịfụ nwaanyị ya sị achegodo ka akwasịa papia so ka akwasịala papia na ya nọbe nna ya etu a dị ekwu ote that day wee sị ya na ya agwa gị enye na taba na ọ chọrọ ịnọ akwa na papia anọzi kedu onye ga-agbalị ọgụ ga-akwụgheri ọnụ nwoke ekụbịa ihe be nne ya na-akụ ya ife mana ụmụnne ya jụsiri oyi nọ ebe afọ they couldn't do anything n'ọkọzi brọda anatanụ wee bịa ka ọ bịa kenefe na papa fa nwụrụ wee ife na ebe afọ wee na-asị ya stop cha nwoke wee mili oche